ikoROtv Network. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mmụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwe m onye ukwu wee kenekwe onye nta wee na-asị nke onye chiri ya zelu. Ebe ọ bụla ị nọ wee bụrụ onye Igbo, asị m ka ife dịka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Onye unu na-anụ olu ya maọbụ onye unu na-afụ n'iri ife onyonyo a bụ Nnaemeka Ilelu-Nachi, mana ejikwere iwe akụ wee malụ mụ. Ebe anyị nọ n'ụbọchị tata bụ na Nnewi. Anyị chọrọ, o nwere ife anyị chọrọ itinye ọnụ na ya n'ụbọchị tata maka na ndị Igbo si na-akọwalu egeluo. Ịmagwa oge ụfọdụ a na-akpọ mmụọ mmiri, ọkara mmadụ ọkara azụ, ndị oyibo na-akpọ ya MERMAID. Anyị chọrọ ka anyị metakene ma o nwere ife dịka MERMAID, o nwere ife dịka mmụọ mmiri, ka anyị si afụ ya n'ife onyonyo. Mụọ na onwe m na-ekwu okwu afụgo onye si mụ na ọfụgwo bụ ife a na-akpọ mmụọ, ife a na-akpọ MERMAID, ọkara mmadụ ọkara azụ. N'ụbọchị tata anyị chọrọ ka anyị metakene ma ife a ọ bụ eziokwu, nwere ife dịka MERMAID. O nwere nnukwu ada anyị na ya nọ n'ụbọchị tata ga-enyere anyị aka wee kọwaa ife dị na ya, mana tupu anyị na-aga n'iru, ọ ga-adị mma na o ji ọnụ ya wee kọwara ndị Igbo onye ọ bụ. Dalụnụ. Ekene m unu Igbo ndị ọma. Afa m bụ Chioma Okoro. Abụ m onye Ọkpọsị nke dị n'okpuru ọchịchị Ọhazara Local Government Area, Ebonyi State. Ana m ekene ikoROtv Network maka ohere ọma anụwa nke ha nyere m n'ụbọchị nke taa iji wee kọwaa ihe gbasalụ mmụọ mmiri nke ndị bekee na-akpọ MERMAID. Wee na-asị unu nnọọ maka ịnọnyere anyị n'ụbọchị nke taa. Daalụnụ. Nwanne anyị nwaanyị Chioma Okoro, anyị na-ekene gị rinne. Ndewo. Anyị nwa bụ ndị ikoROtv Network na-ekene gị. N'ụbọchị tata anyị chọrọ ka ị kọwara anyị, ndị Igbo na-ekwu okwu na-ekwu mmụọ mmiri na ndị oyibo na-akpọ ya MERMAID. Anyị chọrọ ka ị kọwakana anyị kedu ife bụ mmụọ mmiri maọbụ MERMAID n'ọnụ oyibo. Daalụ. Ekene gị nwanne m nwoke. Tupu ịghọta ihe bụ mmụọ mmiri, ị ga-aghọtago dịka okike siri wee dị, okike ihe ndị bekee na-akpọ creation. Enwe ike dị iche iche okike ji wee tọọ ntọala ụwa. Ndị Igbo na-akpọ ya Eke, Oye, Afọ na Nkwọ. Eke bụ mmụọ ọkụ, that is the spirit of fire. The different characteristics, that is njirimara mmụọ ọkụ bụ ọ na-ekpo ọkụ wee na-amụke na-enye ihe. Ihe ọzọ ijikwa wee mara ya bụ na ọ na-agbasa maka na ihe kporo ọkụ ifu na ihe ahụ ga-adị ka ọgbasa dịka ọkụ daa gị n'ahụ ife onwe gị. Ihe a bụ ihe ndị bekee na-akpọ expansion. So site na mmụọ ọkụ a ka esi nweta ihe a na-akpọ electricity. Ụmụ ihe niile anụ anyị na-akpọ science and technology bụkwanụ site na mmụọ ka ha si wee bịa. Maka na ewepụ mmụọ, o nwere ihe ọbụla ga-adị ka science maọbụ technology. So ị na-ekwu okwu sayensị pụtara ihe ọmụmụ gbasara okike. That is nature, yes. Ihe ọmụmụ gbasara nature. So before ị mata ihe dị na sayensị, ị ga-amatagodi ntọala eji wee tọọ ụwa anụnwa na ihe niile nọ n'ime ya. Akọwago m ihe gbasara ọkụ. Now ị na-abịakwute nke a na-akpọzi mmiri. Mmiri bụ opposite of ọkụ. Ihe ejikwana wee mara mmiri bụ ọchịchịrị, maka na ọkụ na-enye ihe, mmiri wee bụrụ ọchịchịrị. Ihe ọzọ ejikwa wee mara mmụọ mmiri bụ ọ na-ajụ oyi, and ihe ọbụla na-ajụ oyi na-adọrọ. So bekee wee kpọọ nke anụwa magnetism. So ka iwefu na the opposite of ọkụ na-produce electricity. Now mmiri na-produce magnetism. So abịa nwee mmekọ n'etiti mmiri na ọkụ, dịka mmiri dịka nwoke, ọ ikike nwoke ka ọ bụ. No, ọkụ bụ nwoke, ikike nwoke ka ọ bụ. Mmiri wee bụrụ nwaanyị. Ọ ya mere ị na-ada anụ ndị mmadụ na-asị nne mmiri, eze nwaanyị mmiri. A na-akpọ ya nne maka na ọ nwaanyị ka ọ bụ. Ya oyibo kpọrọ ya feminine energy. Yes. So abịa nwee ihe dịka mmekọ n'etiti ọkụ na mmiri, enwee ihe ndị bekee kpọrọ electromagnetism, that is electricity na magnetism. So ọ site n'ike electromagnetism anụ a bụ na inwe ike, mmụọ nwee ike ịga in a twinkling of an eye. Ọ ga-aga nwa anywhere maka na mmụọ any medium of transmission. Ịghọtago? Ọ dịka otu anụ anyị nọ kịta anụ ifu na anyanwụ na-acha. Enwero ihe ọbụla na convey that
energy to us. The energy is just shining directly on us. So this is electromagnetism. So mmụọ mmiri bụ mmụọ nwaanyị eji wee tọọ ntọala okike. Akọwago m mmụọ ọkụ na mmụọ mmiri ka m bịa n'ikuku. Ikuku bụkwa mmụọ ọzọ dịka nwoke. Mana ihe dị n'ikuku bụ na o wetara ihe a na-akpọ balance n'etiti ọkụ na mmiri. Ọ ya mere mgbe ụfọdụ ifu na ikuku na-ekpo ọkụ, mgbe ụfọdụ ọ jụọ oyi. Mana ọ bụ mmụọ ọkụ. Ọ na-asọpọtụ. Ọ bụ mmụọ nwoke, I mean to say. Okay. Masculine energy. Masculine energy, yes. So ikuku nọ n'etiti ọkụ na mmiri. Ịghọtago? Now abịazie nwe dị nke ikpeazụ nwaanyị ọzọ nke a na-akpọ anị. Anị bụkwa mmụọ nwaanyị, bụkwara mmụọ ọchịchịrị. So ịbịa wekọta mmụọ niile anụ ọnụ. Anyị nwee ihe a na-akpọ tetrapole na bekee. Ịghọta? So ọ tetrapole anụ bụ ihe a na-akpọ eke, oye, afọ, nkwọ. Ịghọtago? Ya na onwere nke ị ga-akọwanwu yara ịkọwa ibe. Mmụọ mmiri ama mmenwe exist, iwepụ ndị ọzọ. Ọkụ ama mme exist, iwepụ ndị ọzọ. So tetrapole a iju ọbụ otu m ga-esi kọwa ya n'Igbo, nsị gị nọ ihe ndị Igbo kpọrọ ọgbọ ezumezu ndị ichie. Ebe a ka ndị ichie nọkọtara ọnụ na mmụọ anụnwa mekọtara ihe niile eji wee kee ụwa. Ọ ya mere mgbe ọ na-abụ Igbo na-aga ọfọ, ha kpọkuo eke, orie, afọ, nkwọ, etie ise bụ ka ọ dị otu a. Ozugbo oke. Exactly. Nwanne nwaanyị anyị kenegirie nne na nkọwa anyị nyere anyị n'ụbọchị taata. Ajụjụ ọzọ wee bụrụ ịma na mgbe dịka anyị na-etolite ma ọ bụ ife anyị na-afụgasị n'ihe onyonyo ịghọtago nke ndị oyibo na-akpọ fim, anyị na-afụ ihe dịka abịa enwe ife dịka ọkara mmadụ, ya mgbagote abụrụ mmadụ, mgbada abụrụ azụ. Ịmagwa na anyị na-afụgasị ihe anyị na-afụgasị n'ife onyonyo dịka ife anwa ọ dị. Ihe anụnwa na-egosikasị na ihe onyonyo ebe a na-afụ ụmụ agbọghọ nọ na mmiri, ọkara azụ na ọkara nwa agbọghọ, ọ dị ire n'eziokwu. Mana ajụjụ ị ga-ajụ bụ ebee ka ọ nọ? Obi na mmiri. Obi na mmiri. Mana kedu mmiri obi n'ime ya? Ọ mmiri nke anyị na-afụ anya? Mba. Ọ bụghị na mmiri anyị na-afụ anya ka obi na ya. Obi na mmiri nke bekee ga-akpọ celestial waters. That is the spiritual water of creation. Maka na ihe niile anyị na-afụ anya na anụ ahụ bụ ihe nọ na mmụọ. Mmụọ pụtara ihe. Mmụọ wepụtara ha. So ụmụ ihe anụ a na-akpọ mami wọta, ụmụ agbọghọ mermaid, mami wọta mermaid, ịfụ nwa agbọghọ ma ọ bụ nne nwaanyị nọ na mmiri, ha dị ire. Mana ebe ha nọ bụ na ngalaba akọ na uche nke a na-akpọ astral mind, that is the higher consciousness, the subconscious mind. Ebe ahụ ka anọ. So this astral mind is connected to our flesh through what bekee ga-akpọ the astral matrix. So all these matrix be connect n'ime mmụọ gị na anụ ahụ gị. Ọ ya mere ije enwe anything na-eme n'ime mmụọ ị na-amarọ. Ifu na ọbịa gị na-ahụ ka feeding. Mgbe ụfọdụ ọbịa ka akpata oyi, ọ ị na-anụ onu, ị na-ene anya onwere ihe ị na-afụ. Mana ịdị sure na ihe na-agwa gị okwu. Ịghọtago? Ọ ya mere mgbe ụfọdụ mmadụ asị gị dat na ọ fụrụ mmụọ, ọ nọgide mmụọ ahụ wee si ya n'anya pụọ. Ọ fụghọ mmụọ na n'ihe, mmụọ ahụ anọghọ n'ihe. Ọ nọ ya n'ime mmụọ. Ọ ihe nọ n'ime mmụọ, mana ọ na-abụ emepe anya ime mmụọ mmadụ, o bido fụwa ihe. So mgbe ọbụla mmadụ gwara gị sị gị na ọ fụrụ mami wọta, ọ fụrụ ya n'eziokwu. Mana ihe mere o ji wee fụ ya bụ na ịma mind anyị as in akọ na uche mmadụ dịka radio wave. Otu a radio si eme, any frequency tune to be in a play at that time. Nke ahụ ka ị na-anụ na-afụ. Ịghọtago? So i change kwa that frequency by another one. That one will be playing. And mean that other frequencies are not existing. There are many frequencies not in existence. Nke bụ na nke ị na-vibrate with, you are connecting to that one. So anybody na-asị gị na ọ fụrụ mmụọ ma ọ bụ mmụọ mmiri ma ọ bụ nke ọbụla, ihe ọ pụtara bụ na the frequency of that person's mind adịgo attuned to the level those mmụọ nọ, to the part of the mind. O ji wee fụ ya. Ọ ya mere o ji wee fụ ya n'anya mmadụ. Mana o shekikwa ha na ifu na ọkọ to go where from that frequency. Ọ na-aza afụ that thing. So mmadụ sị gị, hey, agakwana m mmiri wee fụ mmụọ mmiri.
ihe mere eji afụ ụfọdụ ndị ọ bụrụ mmadụ niile ihe mere ụfọdụ ndị ji afụ mmụọ mmiri ebe mmiri dị bụ na irute na mmiri ọ na-ajụ oyi anụ mkpọtụ anaghị adị ebe ahụ anụ ụmụ mmụọ anụ na ebe juru ezigbote oyi before mind ga-aga to certain frequencies you must be in a serious silence because all silence bụ ihe na connect to the world within ụwa nke nọ n'ime mmụọ onye maka anyị na-akpọ mmụọ ụfọdụ ndị ga-akpọ ya world beyond ụwa ka ọ na-abụ mmadụ nwụọ asị na ọ gago na the great beyond gịnị mere o ji bụrụ great beyond maka na anụ ahụ agbazego mmadụ nwụọ anụ ahụ agbaze mmadụ anaghị anwụ actually mana ihe anyị na-akpọ ọnwụ bụ mgbaze nke anụ ahụ a na-afụ anya arụ anya bụzere aja exactly nachi ebe o si now mmụọ bụ mmụọ okike ihe ahụ nọ gị n'ime bụ mmụọ okike nke a na-akpọ the spirit of God ọndụ ka na-akpịa spirit of God so this spirit bụ ihe dị connected to every dimension of consciousness mana o were onye nwere anya nke ime mmụọ onye anya ime mmụọ ya mepere emepe ị na-afụ ha ụfọdụ ndị amụrụ ha naturally anya ime mmụọ ha mepere emepe ka ha na-etopụta ụfọdụ ụmụaka ịfụ na ha kwuo okwu ịdị surprise isi onye gwara nwa anụ ihe ha maka na anya ha ka mepere emepe mana by the time nwatakịrị na-eto bịa mixie with the normal society na-enwe mmekọrịta ịfụ na ọ ga-enwetawe nkụzi dị iche iche asị gị na mmụọ mmiri dịkwa njọ na ndị na-afụ mmụọ mmiri bụ ndị ọjọọ ndị isi na-adịrọ mma imago naturally onye ọbụla chọrọ imi ngo ịchọ ka you want people to accept you ịghọtago so omewe people they will start denying themselves denying the real thing ha na-afụ ka ha wee nwee ike dị accepted by the masses ịghọtago so ọ ihe anụwa bụ ihe na-eme n'ihe gbasalụ mmụọ mmiri ọ dịrị n'eziokwu mana ọ bụghị na mmiri nke anyị na-afụ anya ka ọ dị so onye ọbụla gara na mmiri wee sị gị na ọ fụrụ mmụọ mmiri na mmiri ọ maka na ọ bịara ebe juru oyi so oyi ahụ o juru erase go the frequency of the person's mind and that person is now able to tune into the world within ihe abụrụ ụwa nọ n'ime mmụọ ọ bụrụ ụwa nke anụ arụ so ịbanye n'ụwa nke ahụ nọ n'ime mmụọ anya ime mmụọ ga-emepe iwee fụ ihe nọ na mmụọ and ihe nọ na mmụọ ga na-abịa egosi dịka ihe ị na-afụ anya mgbe ụfọdụ ọ ga-eji the environment ma physically ichekwa na ebe ahụ bụ ebe the thing na-eme mana ọ bụrụ ebe ọ na-eme ndewo daalụ Chioma Okoro anyị na-ekene gị na nkọwa gị ndewo anyị na-ekene gị rie nne ajụjụ ọzọ wee bụrụ oge ụfọdụ anyị na-afụ n'ụlọ ụka mmadụ jee n'ụlọ ụka sị na a na-eme ya deliverance na a na-achụpụ ya mmụọ ọjọọ maọbụ na a na-achụpụ ya mmụọ mmiri maọbụ na o nwekwara dị mmiri ọ bụrụ na o nwe ka sị na o nwere nwunye mmiri a na-achụpụ ya mmụọ ọjọọ na-eme ife dị nwaanyị a na-adagharị n'ala ịghọtago kedu ihe ọ na-akọwa ndewo maka ajụjụ anyị jụrụ ihe nwere ịkọwa banyere deliverance bụ na ụfọdụ ndị aghọtaghọ na mmụọ anaghị achụpụ mmụọ achụpụ maka na mmadụ bụ mmụọ enwe ngalaba dị iche iche eji wee mee mmadụ na mbụ akọwara m ikike eji wee tọọ ntọala ụwa bụ eke orie afọ na nkwọ abịa tinyere ya ise bụ ka ọ dị otu a na nchịkọ so ise anụnwa ị ga-akpọkwa ya na ọ bụ otu n'ime ikike ụzọ na-anụnwa ịghọtago ọ bụ otu ise amamenwe exist without eke oye afọ na nkwọ and eke oye afọ na nkwọ amamekwa exist without ise ịghọtago so ike niile anụ ị nwere ike ịchịkọta ọnụ kpọọ ya ike dị ụzọ ise ịghọtago now ike ise anụnwa bụ ihe eji wee kpụọ mmadụ ọ nọ gị n'ime anyị nwere ụbụrụ na-arụ ọrụ anọ ụbụrụ anụnwa bụ ebe mmụọ nọ ihe niile a na-akpọ mmụọ na-arụ ọrụ through the brain nwere different parts na-arụ ọrụ dị iche iche so ụmụ mmụọ anụnwa bụ ha nọlụ gị n'ime na-arụ ọrụ dị iche iche maka na ihe ị mụtara n'elu ụwa abụghị ihe nọ in line with ihe nọ gị n'ime mmụọ ịfụ na gị na ha nọkọta ha ọnụ ọ dịka na ihe a ndị Igbo ga-asị na agwụ na-akpa mmadụ a na-akọ n'elu ị na-akọ naanị maka na gị na-akọ n'uche ga-anọkọta ha ọnụ so ụmụ mmụọ anụ anụkwana n'ime mmụọ a na-akpọ eke oye afọ na nkwọ ọ ha nwa mere mmadụ ji wee mara ihe ọ ya bụ na ị na-akọ akụkọ ị na-ekwu ka onye nwee sense ike nke ọkụ that's the power of fire ọ dị responsible for your strength ịghọtago n'ishiri ike kịta anụnwa all power of fire is working in you
then ibe n'ike nke ikuku nyanwa na-enye gị amamihe wisdom ebe n'ike nke mmiri ike nke mmiri bụ immortality gịnị mere o ji bụrụ immortality nke ya na-akpọ anwụ anwụ pụtara that na ihe anụnwa dị ndụ enweghị ike ịnwụ anwụ so ike mmiri dị in charge of ihe a na-akpọ sex energy mmekọ nwoke na nwaanyị because anything gbasara sex nwere to do with continuation of generation you will keep coming and going amụọ gị mụọ onye ọzọ onye ka o ji abụ mmadụ ụfọdụ mmadụ na-arakarị n'obe ọ nọ n'ime mmiri enwe mmekọ nwoke na nwaanyị exactly so immortality bụ na ama nwa anwụ otu ị nọ kịta anụnwa ịmụta nwa o gosigo na iwu họ maka nọọ mmụọ nọ gị n'ime bụ ihe ji nwa ahụ ghọtago so ịnwụkwa kịta anụnwa nwa ahụ amụta onye ọzọ ọ na-aga from generation to generation ọ ihe anụnwa bụ power of mmụọ mmiri mana ndị mmadụ aghọtaghị ya apụtasị gị mgbe ụfọdụ ndị ụka ga-asị gị na mmụọ mmiri bụ spirit of harlotry mmụọ akwụna exactly because not the power na control sex now if you check it biologically asị gị na-enwe sex hormone so mgbe the part of your brain dị controlled by water they na-secrete certain hormone you feel that your body is acting in some ways that triggers you to be like you know ka inwe mmekọ nwoke na nwaanyị that kind of thing mmụọ mmiri dị responsible for it mana otu ọbụla o sikwa wee dị dịka mmadụ nwee brain nke nwere akọ na uche ị kwesịkwara nke ahụ na-alụ ọrụ ijiri akọ na uche gị na-aga ide ya now abịa na nke mmụọ anyị ihe anyị na-arụ anyị jikọtara ha niile ọnụ maka na anyị bụ ihe nwere ka mkpọ ya container anyị bụ container na contain everything so anyị na the responsible for preservation it preserves so these are the spirits making up the human nature ọnọgị n'ime mmụọ ọ ka ha si alụ ọrụ mere iji nwa akọ na uche marụ na ị kwesịrị ime ihe dị ụta mana mgbe gị na mmụọ gị na-akpakọta hazi ọnụ ọ mgbe ahụ nke a sị na mmadụ dị possessed ọgazi n'ụlọ ka ọ dịka na ọ na-adagharị asị na-achụpụ ya mmụọ ọjọọ mana ụmụ mmụọ anaghị achụ ya achụ maka na ihe mekiri gị up ha nwa bụ your fundamental building blocks ị naghị eme exist without them ị na-anya anyị na-ene anya ka anyị si ebi ndụ na anụ ahụ onweghị onye ga-eme anything without ịṅụ mmiri so kedu ka mmiri ga-esi bụrụ ajọ mmụọ mana ị na-aṅụ mmiri ị na-achịkọta kịta na ife ahụ a na-eme na a na-achụpụ mmụọ ọjọọ na onwere ihe dịka ịchụpụ mmụọ ọjọọ ịchụọ mmụọ ọjọọ ịnotisi ọ bụrụ na onye ọbụla gago deliverance gawa gị eziokwu nke mmụọ na onwe m bụ otu n'ime ha mgbọsị ọbụla imecha deliverance ọ na-adị ka agba isi ga-askata ịghọtago exactly maka na ị na-achụ mmụọ kwesịrị ị na-arụrụ gị ọrụ mgbọsị ọbụla mmụọ ahụ si gị na-arụ pụọ ịbụrụzi mmadụ zuru oke ọkwa ya mere ọ na-abụ mmadụ na-aya ahụ mgbe ụfọdụ asị gị na o nwee dehydration achọwa drip na mmiri kọrọ ya n'ahụ mmiri kọrọ gị n'ahụ once enwe imbalance in the mental and astral matrix with mmiri enwe physical manifestation of ihe a na-akpọ disease ya na mgbe mmadụ si na na-achụpụ ya mmụọ mmiri ife ọ na-akọ bụ na a na-achụpụ ya mmiri exactly a na-amịkọrọ gị mmiri nọ gị na si mmiri a si gị na-arụ pụọ ọbara si gị na-arụ pụọ onye mmiri adịrọ na-arụ adị ndụ ọ naghị adị na ndụ anọ ya kpatakwara ifu mgbe ụfọdụ ụmụ nwaanyị especially maka na mmụọ mmiri bụ mmụọ nwaanyị so ọ dị manifest n'ebe ụmụ nwaanyị nọ mmụọ ifu na n'ụwa kịta anụ nwaanyị nọ n'ime ya people are not ebindu according to natural principles. If more women are suffering from sexual related diseases or reproductive problems, makana ha na mmụọ mmiri ha nọkọta ha ọnụ. Asị gị na nwaanyị na-enwe mmekọ nwoke na nwaanyị n'ime nrọ, no spiritual husband. And spiritual husband ambụkwanụ gịnị? Di mmiri gị. Ịghọtago gịnị mere eji kpọọ ya di mmiri? Igosi gị nọ mmiri bụ ihe dị in charge of ihe gbasara nwoke na nwaanyị. Okay. Ịghọtago? Ọ bụrụ na o nwere onye anwe n'ime mmiri. Enweghọ di nwere na mmiri. Enweghọ di mmadụ nwere na mmiri. Mmiri adị ebe a. Enweghọ di nwere n'ebe a. Ma ọ bụ nwunye mmiri. Enweghọ nwunye i nwere na mmiri. Onye ọbụla dị ndụ bụ nwoke na nwaanyị mụrụ gị. Ihe nchọrọ ịghọta bụ na ife a na-asị di mmiri ma ọ nwunye mmiri, o nwere ife ọ na-akọwa. Exactly. Ma ọ bụrụ na o nwere di ịnụ na mmiri ma ọ bụ nwunye ịnụ na mmiri. Onwero. Okay. So di mmiri gị bụ akụkụ mmụọ gị bụ nwoke. Ịghọtago? Nwunye mmiri gị bụrụ akụkụ mmụọ gị bụ nwaanyị. Dịkọta ịnọkịta ị nwere akụkụ bụ nwoke. Exactly. Mmụọ nwere akụkụ mbụ nwaanyị. Akpọzie ya di mmiri na nwunye mmiri. Exactly.
maka na mmadụ niile dị ndụ ọ nwoke na nwaanyị mụrụ gị ama m mmadụ ma ewepụ mmekọ nwoke na nwaanyị so otu ị nọ kịta anụnwa ịbụ nwoke a na-afụ gị anya ka nwoke mana enwekwa akụkụ ọzọ bụ nwaanyị n'ime gị nke bụ na ị na-arọ nrọ na-afụ onwe gị ebe gị na nwaanyị ahụ na-eme mmekọ ihe ọ na-egosi gị bụ that na your mind your spirit need the unification you need the balance or call for deliverance maka na ije mewe deliverance onweghị ka ị na-egbu anytime ị na-eme deliverance onweghị ka ị na-egbu mana mgbe ije lụọ agwụ gị lụkọta ya ọnụ ifu na ihe niile ga-ezu oke ha ncha balance ya ọchịkọ ọnụ ọ ya ọ bụ ihe a na-akpọ ise let it be so ịghọtago mgbe ị na-alụ agwụ ihe ị na-eme bụ na ị na-akpọku mmụọ niile anụ ọgbọ ezumezu anụ a nọ na-eke oye afọ na nkwọ awesi ya ise si na ị na-achịkọta ha ọnụ tata na ị na-eme ka ha zuo oke n'ime ahụ gị ka gị na ha nọkọta ọnụ so mgbe ọbụla ị na-eme deliverance si na ị na-achụ ndị mmụọ ma ọ bụ nwunye mmiri onweghị ka ị na-egbu maka na di mmiri gị ịchụọ ya izughọzi oke na mmadụ nwunye mmiri gị ịchụọ ya izughọzi oke iburu ọtụtụ ndị anụnwa asị na ara na-ayị ha na di mmiri ha na nwunye mmiri ha kpọkọta ha ọnụ ọ bụrụ na ọ dị possible na a ga-emenwu ihe dịka test as in psychoanalysis on these people ịghọta that na problem ha na-enwe more to do with water elements bụ ihe na-enye ha nsogbu maka na mmụọ mmiri bụ mmụọ na-akpatakwa isi mgbaka ọ bụrụ na gị na mmụọ mmiri anọghọ n'ozuzu oke ha na-agbaka isi because so a very powerful spirit ka ọ bụ ọ mmụọ na-work with your mind ịghọtago so ọ ihe anụnwa bụ ihe dị na ya daalụ anyị na-ekene gị nwanne anyị nwaanyị Chioma Okoro anyị na-ekene gị rie nne na nkọwa niile enyegwuru anyị n'ụbọchị tata ịma na ndị Igbo na-ekwu okwu si na anyụọ nsị si kapịa ya ọnụ ka ọ ghara ibu otulu anyị nwabụ ndị ikoROtv network ife kpatalụ anyị ji eme ife anyị na-eme n'ụbọchị tata bụ ya onye na-amaghọ ọmụlụ nọọ nkụzi ka anyị nọ na ya mgbe ị na-ekwu okwu ikwuru okwu na o nwere ndị mmụọ ha yasara ayasa ya mmụọ eke na mmụọ orie afọ na nkwọ na o nwere ndị nke ha yasara ayasa kedu usoro maọbụ kedu ka mmadụ ga-esi chịkọọ ya bụ mmụọ ka o zuo oke ya etinye ise ka ọ bụrụ ise daalụ ekenekwa nga ọzọ maka ajụjụ anụ ịjụ na mgbe gboo ọ na-abụ amụọ nwa n'ala Igbo ndị nne na nna na-agba afa n'isi nwa ahụ ka mara onye ọ bụ ka mara ebe o si ka mara ụdịrị mmụọ na-achị ya ka mara ihe ọ ga-abụ n'ọdịnihu mana kemgbe ndị be anyị bidoro wee jewezi ụka ha wee sị na ọ bụ ikpere alụsị na ọ bụ alụ wee nye Chineke ndị Israel ịghọtago so anaghịzi eme ya mana ibe ikwu okwu ndị anụnwa mmụọ ha yasara asa ọ a natural thing mmụọ mmadụ ịghasa aghasa why o ji bụrụ a natural thing if you look at nature nature is chaos ịghọtago the natural concept of creation bụ chaos chaos bụ nghasa ọgba aghara nwere ihe dịkọtala ọnụ ịghọtago now ọ bụzi gị nwa bụ mmadụ ga-achịkọta ya ọnụ ka ọ baalụ gị uru n'otu isi wee chọọ ọ ya mere ọ na-abụ ịbịa ebe dị iche iche fụ na onye ọbụla na-eyi uzu mmụọ anụnwa mmụọ eke oye afọ na nkwọ ewetikwasị ya ise n'ụwa niile is a universal concept ọ dịghị iche na China ọ dịghị iche na US ọ dịghị iche na Nigeria ofu ihe ka ọ bụ ebe niile mana ihe ha jizi emepụta dị iche iche ịghọtago nọ nke ịchọ ka ọ dịrị gị bụ ihe ga-adịrị gị ọ ịkpọkọta ya ọnụ ọ dịrị gị otu ahụ ise bụ otu ahụ isi chọọ ka ọ dị otu a mmiri a na ebe anụnwa mmadụ niile na-abịa ekuru mmiri mana ihe iji mmiri eme bụ ihe dịrị gị ihe ahụ iji eme bụ ise ka ọ dị otu a ịghọtago n'ụdị nke gị o ọ bụrụ na ị chọrọ iji ya wee saa moto gị ọ ya nwa bụ ise nke gị ọ bụrụ na iji ya gwọdị ọgwụ ị ga-eji gbuo mmadụ ọ ga-awụ ọkwụkwa gị o ọ bụrụ na iji ya sie nri ise nke gị ka ọ bụ mana mmiri enweghị ike isi gị mba o ịmanye uzukwa m maka na ụmụ ihe niile anụ n'okike bụ ife mmadụ ka ha na-alụ ọ bụghị anyị bụ mmadụ na-efe ha efe ha nwa na-efe anyị they are serving us ofufe miniri to serve ịghọtago mana gị nwa bụzi mmadụ na ọ na-efe efe ọ na-enyere aka nwekwa ihe ị ga na-eme ka o nwee ike na-enyere gị aka ọ ebe ahụ ka a na-ekwuzi okwu mkpokọta ọnụ ahụ ịchịkọta mmụọ ọnụ ọ ya mere ọ na-abụ amụọ nwa mgbe ahụ agbacha afa n'isi nwa ahụ alụọ ya agwụ so mmadụ niile amụpụtara n'elu ụwa anụnwa kwesịrị ka a lụọ agwụ ịlụ agwụ bụ mgbe ị na-akpọkọta mmụọ gị ọnụ ị na-akpọkọta ezumezu ndị ichie nọ gị n'ime ya nwa bụ ihe a na-akpa agwụ
ifu ndị mmụọ ha na-akpọkọtara ọnụ asị na agwụ na-akpọ onye a isi na-eme ka onye isi na-adịrọ mma ịghọtago mana n'ụzọ nke gị chekwa n'isi dị gị mma mana ndị na-afụ gị mana isi adịrọ gị mma ruzie mgbe ije kpọkọta mmụọ gị ọnụ site n'omenala ndị bụ unu dipendị otu ndị bụ unu si eme ya enwe ike abịazi na-agbafa n'isi ga na-asị gị na ọkwa ụmụada na-enye gị nsogbu ọkwa mmụọ mmiri na-enye gị nsogbu ọkwa agwụ ndị ichie na-enye gị nsogbu ọkwa nke bụ nke a ịfụ na nsogbu niile ahụ a na-enye bụ ha ncha na-aghasa mmụọ dị nwa na onwe gị na-eme ya experience bụ onwe gị eziokwu ịfụ na ịnọkọtahụ ịnọ mana ịnọhọ ọ mmụọ ghasara aghasa bụ ihe na-akpata ajọ nrọ ịrarụ ụra ife onye na-achụ gị ọsọ onye kwa onye ahụ na-achụ gị ọsọ onwe gị onwekwa mmụọ ọjọọ na-achụ gị ọsọ mmụọ gị bụ ihe na-achụ gị ọsọ na-asị gị bịa mee ihe kwesịrị ime mana mgbe ị na-aghọtara isi enwezi onye gị na ya nụlọ ọgụ isi na onye abụ amoosu na-achụ gị ọsọ na nrọ ịghọtago omeni họkwa na ndị ọjọọ anaghị eji nrọ wee na-abịa ọgụ ana m achọ iwepụ nke ahụ mana based on ihe anyị na-ekwu right now ọ mmụọ hasara ahasa bụ ihe na-akpata mgbe ụfọdụ ị na-alọ nrọ a na-enye gị nri ahụ ị na-eri bụ poison mgbe ụfọdụ ịghọta na nrọ itete na nrọ ahụ ịfụ na afọ alụwakwana gị isi na-ebu gị ajụ mana mgbe ị bịa lụọ agwụ ịlụ agwụ bụ na ịkpọkọtago mmụọ niile ọnụ ka ha nọlụzie na ise that is agreement ha emego agree so this thing bụ ha na-akpọ perfect harmony ịkpọkọta mmụọ a bụkwa dibịa ka ọ dụrụ dibịa maara anya ụdịrị mmụọ na-enye gị nsogbu maka na ọ bụrụ dibịa maalụ maka mmụọ mmiri o meelụ gị ihe gbasara mmiri ọ bụrụ ndị na-eme agwụ ha emeelụ gị nke ahụ ma ọ bụ ndị ichie o dipendi ebe dibịa ahụ nwee specialization nke ya mana ọ site n'ịlụ agwụ ka eji akpọkọta mmụọ niile ọnụ ịlụ agwụ bụ ịchịkọta mmụọ exactly ka ha bịazie n'ozuzu oke nke anyị na-akpọ harmony or balance ọ mgbe enwezi balance anụ ka a na-enwe good health health bụ na ahụ siri gị ike ahụ isi ike na-esite n'ime mmụọ maka na ọ bụ ezumezu ndị ichie nọ gị n'ime mmụọ that is eke oye afọ nkwọ ise o nwere mgbe ọbụla ị kpọrọ ụzọ ikike na-anụ na ha akpọ ise maka na ise mere ka ha zuo oke ịkpọkọta ha ọnụ ịfụ na inwe ihe a na-akpọ ozuzu oke ahụ isi ike ahụ sie gị ike n'ime mmụọ ọpụta ihe na-anụ arụ o nwezi ihe na-enye gị nsogbu na-anụ arụ ịfụ na ọ dị izi ka ọ dị mfe ka emekwata ya mana ọ bụrụ mgbe ahụ a na-emekwataba ya n'ime mmụọ ụdịrị ọgwụ ọbụla sọkwa gị ṅụọ na-anụ arụ ịṅụchagodi ya dị mma ịdịchakwa mma ị gakwa back to 0 point maka na ị na-agwọ ọrịa mana ịgwọrọ ihe kpatara ya mana ịchọ ịgwọ ọrịa before ịgwọ ọrịa ịgwọ ihe kpatara ya maka na enwe ihe kpatara ọrịa ọ nghasasị nke ime mmụọ na-akpata ụfọdụ ihe anyị na-akpọ ya so ọ mgbe ịlụkọtara agwụ gị ọnụ kpọkọta mmụọ gị ọnụ mgbe ahụ enwe ihe akpọrọ ozuzu oke ndewo anyị na-ekene gị nwanne anyị nwaanyị Chioma Okoro na nkọwa niile i nyere anyị n'ụbọchị tata anyị na-ekene gị rie nne anyị na-asị gị biko kedu okwu ị nwere ike ịgwa ndị Igbo n'ụbọchị tata banyere isiokwu anụ anyị ji n'aka n'ụbọchị tata daalụ ihe m nwere ike ịgwa ndị Igbo gbasara mmụọ mmiri bụ na mmụọ mmiri bụ ezigbote mmụọ ọ bụghị mmụọ ọjọọ dịka esi wee kọwala anyị onye na-enwe nsogbu mmụọ mmiri ekwesịghị ije si na ọ na-eme deliverance wee na-achụpụ mmụọ maka na ịchụpụ ya onweghị ka ị na-eme ihe ike mmiri bụ ihe dị mkpa na ndụ mmadụ mmiri dị mkpa ọ bụ sọsọ na anụ arụ ma n'ime mmụọ maka na mmiri bụ mmụọ na-eweta ihe a na-akpọ anwụ anwụ immortality mmụọ na-eme ka a na-amụba amụba onye a mụrụ amụta onye ọzọ ọ mmụọ mmiri na-eme ihe ndị a dị iche iche ọ ya kpatara ọ na-abụ mgbe a na-asị na mmụọ mmiri na-enye mmadụ nsogbu ịfụ na mgbe ụfọdụ ụmụ nwaanyị especially ọ dị ka ha bụ ndị akwụna na ha na-achọka nwoke mgbe niile ọ mmụọ mmiri bụ ihe na-akpata ya mana mgbe a lụrụ onye ahụ agwụ ọfụma ịfụ na onye ahụ nwee ikike ọ ga-eji wee mee ka mmụọ mmiri anọ nọrụzie under control gị nwa bụzi onye ji aka gị wee na-agwa ya otu ọ ga-esi wee na-achị gị ọ bụ ọzi ya ga na-achị gị otu o si wee chọọ so wee na-asị ụmụnne m ndị Igbo unu nabata na mmụọ mmiri na ọ bụ mmụọ dị mma ndewonu ikoROtv netwọk bụ ebe a nọ ụmụnne m ndị Igbo bikonu na-ekirinu ikoROtv netwọk maka na ebe a ka a na-amụta ihe mmụta dị iche iche nke na-enyere ndụ aka dịka onye Igbo ndewonu
ikoROtv Network.